Baby. Baby. May God not allow them. No, you're not going to come on. Hey, hold on. Okay, can't I walk my hotel? Let them see that Bokaga. Let me fetch a gagaco jacronimento. Get cross Akoko Jabatana Hotel on. I can't give from Mother Nabo can get out of a chair. Kiho, I'll go top from that chair. I will never top from that chair and Naga Ligam Nache. Let me fagajaga. Okay. Ebo the Makers Hotel and Suite. Oba Womaka. I can't hear one. Eba will say the Makers Hotel and Suite. Oba Omaka. Yeah, I'm Genobiano. Not from Wambo. We never keep one mother. I'm who's a whip on Colagaca. No, I'm going to whip on my dear Magagan and Jabo Mark. Nick was a nigga better than the Makers. You were Krakonuchi. You were put a sense. Get around no short tape. Or Bragage, Colagage, keg and a brain, Kepag brain, home. Every tigo and a boson and a chababa. We got Jutanga, the Makers Hotel and Suite, Omaka, Onquem. Them, on the hotel. Major tragedy, it's just other biography beside the hotel. Oh, God, we've been in and I buy him now, we've been in and I wouldn't the Makers. I'm asking my about in home wambo, then on wambo. What on I am, my baby? My acharugo. Ho, baby, Mjidemaka. I got an hotel at Tata. I think I got an hotel. I got an idea. The point of my objective, and I'm a quite able tata. Here I do do wonga. Makagijide ko gwanga he ga akakwago kwakakaka. Gi yigu weron here ki ya bega nga be tatatato. Asige na hotel no ndara ka ememre. This hotel is meant for people, reasonable men, reasonable women, people with timber na caliber. Oha wenga. Odu nda kanku. Oga, please stop insulting my boyfriend. I don't like it. Stop it. He's my baby, my everything, my sugar, my future, my life. Please stop insulting me. It's lifeless. I wouldn't hear life for Gamma and here was Randham of the Gnime. They got to need your life. They got to run port afeta. Utawusa. Here you tell you imagine it. For call you on work. One name for call you will for comfort. It will fall. Ogabia me back, I'm gonna give it a one. Abia me back, I'm gonna give it a one. Ima na-egeji akwụ ụgwọ ụlọ na-egeji ebu nwa wofu. Egeji akwụ ụgwọ ụlọ na-egeji ebu nwa wofu. Ya mere m ji hazie my money, si ma bịa na hotel abịa lodge ya. Nọ m na ọ dị very cool. Ma lodge ya with nwa m. Anyway, ihe mere awụdụ na ihe ọjọọ. Ịgbalịrị. Customers are always right. I welcome you to the Makers Hotel and Suite Obakpo Maka. Mana, for your information, the hotel ebido behind more for now. I get mepe on the 30th of this April 2023. On the 30th, that is Sunday na abia. Prokpoto ga agba nihu ehi. Ogbani tiri ga agba n'ọnwa. You can see nobody is around. Everywhere is still locked. I am here to protect, to preserve, and then look around. So you know gagawa on Sunday mepe that Sunday ga mepe unu bezi nga. Biari ihe na eri gi. Ari ke na ango na ango. Ari ka na ata na ata. Then itari agbo ye. Ari ugwo nke ije eje na akwa okwa because ọ ba nye ihe. Akwe na wota on the 30th ka na emepe. Oga nsogbu ade na ihe gwugwere ihe dim. Anyị nwere ike ịba n'ime wụrụta anya. Ma ihe na ihe ka anyị wụrụ anya no. Onwe ihe karịrị ịwụ anya. Hotem shi wo ga anya nke. Chai. Udi anya mbugu, udi anya ga ewu ngo wa anya oshi. Anya oshi ama m onye ewu. Ga na ga wụrụ anya. Anyị lere n'anya na the Makers Hotel and Suite. Get come aka na mpeke m ngwe na ahụ. You dika nwambu. Nwa chara acha. O dika nwa ka na-eji emepe hotel. Mee ya dị classic. Hello wa. Hello wa lelemo. Hello wa ga elegugo. Hello wa ga elegide go hotel le bashago. Idiot, iji le speed hotel gbakpo nga mechara bịa rie. Anụ kwala ihe ọma na abịa. Oga. Including nwambu.
n'elu nwa ka m ga na-agba shaka shaka. Ewu. Hello wa.